Ụfọdụ na-ekwu na omenala Igbo bụ ihe gbasatara naanị ego, ọkachasị ndị mba ọzọ. Ọtụtụ ndị mmadụ na-ekwukwa na omenala Igbo anwụọlarị. Ma n'ụbọchị taa, achọrọ m ịkọwara gị na ihe ndị a niile abụghị eziokwu. If you are new in this channel called Ihe TV, Ihe TV bụ ebe anyị na-akwanyere ndị Igbo na omenala jikọtara anyị ugwu, na-ewulitekwa mmekọrịta ndị Igbo na kọntinent niile. Ma ị nọ na Lagos, London ma ọ bụ Los Angeles, Ihe TV bụ ụlọ gị. Aka m bụkwa Maazị Ifeanyịchukwu Ogbu. Site n'okporo ụzọ Aba ruo n'ụlọ oriri na nkwari dị na Amerịka, akụkọ ndị Igbo bụ nke ka kwụsịrị ike, nke na-emepụta ihe ọhụrụ na akụnụba nakwa omenala miri emi. Mana otu mgbe akụkọ anyị gbagọrọ, mana ụbọchị tata anyị ga-emezi ya etu o kwesịrị ịdị. Ihe nghọtahie nke mbụ: ụfọdụ na-ekwu, ọkachasị ndị mba ọzọ, na omenala Igbo bụ naanị ihe gbasatara akụnụba. Ndị Igbo tụrụ ilu sị na onye anọghị ebe e liri ozu na-esi n'ụkwụ agbọpụta ya. Nke bụ eziokwu bụ na mmadụ ime ihe nke ọma na mmadụ ịhụ akụnụba n'anya abụghị otu ihe. N'ezie, ndị Igbo na-asọpụrụ, na-akwanyekwara onye mere ihe nke ọma ezigbote ugwu. Ịma ihe kpatara ya? Ihe ịga nke ọma na-ebuli obodo elu. Mgbe otu onye meriri, obodo emeriela. Nke a bụ ụmụnna, nke a bụ Igbo bụ ike, nke a bụ mkpokọta obodo. Emume dị iche iche anyị na-eme n'ala Igbo, dịka ikupụta nwa ọhụrụ, iri ji ọhụrụ ma ọ bụ ike nwaanyị di, ihe ndị a na-akụzi, na-arụtụkwa aka na ego na akụnụba abaghị uru ọbụla na ọ bụrụ na udo adịghị n'obodo. Nghọtahie nke abụọ: ọtụtụ ndị mmadụ na-ekwu okwu si na udo adịghị n'etiti ndị Igbo, na anyị na-asọrịta mpi n'ime onwe anyị. Achọrọ m ka ị jụọ onwe gị, kedu ndị wubere ebe azụmahịa buru ibu e nwere n'obodo anyị bụ Naịjirịa? Ebe dị ka Onitsha Main Market, Alaba International Market, Balogun Market, Ariaria International Market. Kedu ndị bidoro usoro ịgba bọyị nke zụpụtagoro ọtụtụ ndị nwere ego n'obodo a bụ Naịjirịa na mba ndị ọzọ karịa ụlọ akwụkwọ azụmahịa ọbụla? Nke a abụghị nkewa, ọ bụ usoro akụnụba siri ike ma gbanyekwa mgbọrọgwụ n'etiti ndị Igbo niile. Rute n'ụbọchị tata, arụmarụ ụka dị n'etiti anyị apụtaghị nkewa. Ihe ọ pụtara bụ na anyị na-echesi echiche ike dịka ndị Igbo, ihe eji mara anyị, na-akwadokwa ọchịchị onye kwuo uche ya n'ala Igbo niile. Otu onye okenye kwuru okwu sị na anyụcha nsị ọpịa ọnụ, ịmarụ nọ nsị afọ ọsụsa ka anyị. Na nghọtahie nke atọ, ha sịkwara na ndị Igbo enweghị ọtụtụ erimeri ejiri mara ha. Biko ka m jụọ ndị na-ekwu ụdị okwu a ajụjụ: ị detụla ọkpa, abacha, nkwobi, ụgba, ofe nsala, ofe ọha, ofe onugbu ọnụ? Ị ma uru emume ofe nsala maọbụ emume iri ji ọhụrụ bara n'ala Igbo? Erimeri anyị na-akọ akụkọ gbasara ịdị mma. Erimeri anyị na-agwọ ọrịa ime mmụọ na anụ arụ. Erimeri anyị na-akọ akụkọ gbasara ihe mere eme. Na nghọtahie nke anọ, ọtụtụ ndị mmadụ na-ekwu okwu na ndị Igbo nọ mba ofesi bụ ndị furu efu. Biko, ụmụ Igbo nọ mba ofesi, ka m jụọ unu ajụjụ: unu echefuola ala Igbo? Echeghị m na ọ bụ eziokwu. Ahụrụ m ka ị na-akụziri ụmụaka gị Igbo. Ahụkwara m ka unu na-eme emume ịwa ji ọhụrụ. Ahụkwara m ka unu na-eke ekike ndị Igbo. Ahụkwara m ka ị na-ezinatalụ ndị nọ n'ụlọ ego. Ahụkwara m ka ị na-arụ ụlọ akwụkwọ n'ala Igbo, na-ewenata nkụrụngwa ndị ọzọ. N'ezie, enwere nghọta na mmekọrịta n'etiti ndị Igbo nọ n'ụlọ na ndị nọ mba ofesi. Mgbe ọbụla ị na-asụ Igbo,
ọ bụrụgodị na Igbo ị na-asụ ezughị ezu, ị na-agba mbọ. Mgbe ọbụla ị na-esi ofe Owere maọbụ ofe akwụ, ị bụ onye ọkọ akụkọ. Mgbe ọbụla ị na-akọwa ihe aha gị pụtara n'Igbo, ị bụ onye nkụzi. Ma ị nọ n'ala Igbo, ma ị nọ n'obodo Naịjirịa, ma ị nọ na mba ofesi, onye Igbo ọbụla nwere ọbara ndị na-emepụta ihe ọhụrụ, ọbara ndị siri ike, ọbara ndị amamife na ọbara ndị Chukwu gọziri nke ọma. Akụkọ anyị esiteghị na mgba, ọ gaghị ejedebe na nlelị anya. Anyị na-agba mbọ, anyị na-eme nke ọma. Igbo abụghị ndị a ga-echefu echefu. Ihe TV bụ ama jikọtara ndị Igbo niile. Ihe TV bụ ebe mmụta. Ihe TV bụ ebe njikọ ndị Igbo niile maka ọdịmma nke anyị. Gwa m echiche na-ezighị ezi tụrụ gị n'anya, ma ọ bụ otu ihe gbasara omenala Igbo nke na-atụ gị n'ọnụ. Igbo ndị ọma m ji eme ọnụ, a sị na ihe nwere mbido na-enwe njedebe. Ọ ka bụkwa n'ihe onyonyo a na-akpọ Ihe TV ka anyị si ewetara gị nkụzi ndị a dị omimi. Please comment, like, share and subscribe.